na ọmụ wa bụ eze na-eliki a na-achị eze na-eliki a na-amụ ya mụ by Jesus bụ eze ije nue Jesus bụ eze ije ụwa mee Jesus bụ eze n'elu ije nue Jesus bụ eze ụmụ ọgwa Jesus bụ eze ebe anyị na-azụ abịa Jesus bụ eze ụmụ ọgwa Jesus bụ eze Jesus best. Ijenu Jesus best. Umu wa Jesus best. Eba ina swabe Jesus best. Eba ina meje Jesus best. Eba ina ganuzo Jesus best. Eba ina shula wa Jesus best. Kaije kendo lisitu. Kaije kendo lisitu. Ochu emele ochu onye nwere nkatọ larụ na ọsọ ma bụ nwannu deze ebele nụ agwa iju ụwa m onye aka na-ebele onye mala echi bịa kọwali mechi echi etoke ya aka na-ebele ụtọ m obi tọrọ ọtọ ma mala echi n'ụwa ọrọtọ gị ka na-atụ ọrọtọ ịma na ọ bụrụ mmadụ akụ echi nwanne mee sọsọ chukwu n'ọnya ya kọ iwe chem ijele enu ebubo nne m enu ebuke ọwọlọ ya malechi mwọwa Jesus bezene ekesi nwanne m Jesus best. amalise ekesi ọwa Jesus bezene egwe aji egwe ọ na-ekene eze nwa Francis na ụmụ ikem na ndụ obele nwa nwere obi ekene yi ekene eze nwa Francis na ụmụ ikem na ndụ nwanne m ahụ ebe ahụ gwa ya ka isi ejele mbụ ndị aka ị na-alụbili ekele eze nwa ekesi ọgwa Jesus bụ eze n'elu Jesus best. I guess what Jesus best. Ebi na swabe Jesus best. Ebi na meji Jesus best. I guess your word is I guess what Jesus best. As a mogo believe my Francis. Now we come on and he said Kasi lonu mekele Ekesi loku Ekeneze nwa Francis na ụmụ ike mụ na ndụ nwanne m ebe ọgwa ya ka isi eje nwanne m ike mba wa n'ọfụ na ndụ onye ọma n'India eze ọmọgụ ike mba n'onu mekele Jesus best. You can provide Jesus best. Ebi na swabe Jesus best. Ebi no na India Jesus best. Ebi Mumbai Jesus best. By in India Jesus best. Kele ewa melod abia melu mogo melu. Ezo mogo bili. Ekene eze nwa Francis na ụmụ ikem Nando Ikemba one of Nando home and abroad Oyoma Ikemba wale ma Jesus best. Ikemba wa Jesus best wale ma Ikemba ni bodogu Uto sedele genero Chuleno
papa chidera chukudera numodego esi papa chukudera ekeleze wa kasi lonu mekele eleno youngest oyama youngest millionaire oyama na umu ikemo na do alema eba wa ya kisi ekeleno idi akena no Francis, the youngest millionaire. This is Papa Chidera Wa. Hey, can I? Every stronger than one of them. I can even take a push. You want to shoot at the Atata. Hey, Saliba, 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 Saliba. Aye. Kebano Numekele. December 215. I know Libya. If I were why I can't have dialogue. If I get you, hey, on my India. He came back, I am my India. Longest millionaire. It's not Kennedy. Your swaz. Informer as a one. Millie Doledo. Why am I? One dear. You see, Mama. She did Ikemba Junior. Make an A. Ikemba one lemon. Jesus bless you. Kebo wa Jesus bless you. Isi na kenalume. Isi ogele malobi dieleno. Ya before mezewa. Mili dole do wa ima. Mili dole ma o. Oyo ma o. Afo molomo. We mutachi era wa. Ikemba Junior lalo. Millie Doledo, Tabazia, why am I? Why? Is your galema lobby? So, dear man, don't make an eye. I cannot research more what Jesus president. If he, my man, Jesus president. Jesus bless you. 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 Udoguna Mumbai, where my Kemba. My phone, oil my Kemba. Ikina Mumbai, India. On your man, India. There's some more going on.
ọmpa na abala agụ na nandi ugbu echi ugbu agaragidi asụrụ ọmụrụ nwa ili aka nwa ya oge spiroli a ọ sị na nkele yi idu sawa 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 ice ụmụnne m a jenu Jesus bless ụmụ ọgwa Jesus bless anyị ebula egwu ekene onye nna n'onu m ekene anyị nwanne m chief eze nwa awọ m ụlọ m ezi nna na-alụ ezi nna na-emalụ mechi eze nwa ọba awọ m ụlọ m papa awọ m ụlọ m papa ekele si ka nkele ekele eze nwa onye ọma na India ekele eze nwa isi na kenelu gị osmoda akala aka eze nwa the foreign madam eze nwanyị ndị mmiri onye ọma anyị ezi nne akala aka eze nwanyị the foreign madam mama mama ọmụlụ ụwa esi nnọkwa Jesus mezere nụ ụmụ Igbo banye Jesus bless anyị ọba ụmụ ọkwa Jesus mezere nụ ndị ọ ga-asịrị Jesus bless anyị jee kenenụ your sister ọyọma egwute osi eze nwa nwanne Ikemba ọyọma Ikemba si na lekene ọyọma Adaeze nwanne m a Jesus bless Adaeze ọgwa Jesus bless Adaeze ọyọma Adaeze eze nwa nwanne Ikemba na nana Ikemba si ka kene aije kene anachi eze nwa anachi wale ma anachi eze nwa nwanne Ikemba gbalịrị Ikemba na Chukwu egosi uye n'elu Ikemba wale ma Jesus bless ayọba Chukwu Ikemba ọkwa Jesus bless ebe ị na-asụ abịa Jesus bless Ikemba ọkwa Jesus bless Ikemba isi na kenere go yours God Father ameshi adịmọda Ikemba ndị agụle nwanne dị na mba ekele ya ọyọmadị gosu n'egwu Godfather ameshi adịmọda nwanlema ọyọma Ikemba odogwu Ikemba ndị agụleri ọyọma nwanne dị na mba ruli ekene eze nwa Francis ya sị ka nkene maka na Jesus mezere nụ nne m enu ebuke egwu aka ezi bịa egwu anyị ga-eji ndị oke oriri ọnwa Disemba aka anyị na-akwakọba Disemba ụmụnne m onye aka anyị na-agba ebe a egwu anyị ga-eji ndị oke oriri 2015 ụmụnne m a
odogwu Chief Matthias Opala Obatule nwanne ma afọ n'odoroma odogwu na n'odoroma ọdọma n'India iso na India best ndọma ndọga adịlị mmalenu ekesi nwanne ma Jesus bless Matthias Jesus bless Ugbaji tunubu omele onye chiri ofe ka o chuwe mmele otu onye were nkata ọlarụ na ụzọ abụ nwannu deze obele nụ akwa iji ụwa mụọ ya ka lefele onye mala echi bịa kọwali mechi echi etoke ya ka lefele ọtọmụ betọrọ tọmụ malechi ọrọtọ gị ka nnadụ ọrọtọ ịmanụ ọbụrụ mmadụ akọwa echi nleme sọsọ chukwu n'ọnya ya akọ echi ekesi nwanne ma Jesus bless kele Jesus bless ọma na India ịzọmọgọdụli ọdịla ya na mma onye ọma chief odogwu chief Ikechukwu a Ikechu nwanne m a Ikechi Igbo na-ekwe nwanne m a Ikechi Igbo na-ekwe Ibu abụ nwa agha nwa n'India ezi odogwu Ikechu nwanne kemoya ma Ikechi Igbo na-ekwe abụ nwa n'onu mekele nwanne odogwu na Nandi those best friend onye ọma ike mbasi na lekele ọdịla na ụlọ ya mpulechi ka nne m enu ebuke onye ọma Samson ọgụgụ ha miro ezọmọgọ Samson aka na-eme ọgọ na-eme ewe Samson miro one of mụ ewelu mụ ezọmọgọ nwanne m ezọmọgọ Samson ọgụgụ ha miro one of mụ ewelu mụ na India best ezi nwanne Injinia Fidelis ekene eze nwasị na kere yo elo jimenu Fidelis ọgwụgwa na mwe mwana mụ aka na-eme mma ijenu Jesus bless ụmụ ọgba Jesus bless ayo Mike odogwu Mike ọfọdịla onye ọma ọfọdịla nwanne m ahụ ike ebe nwanne m ahụ ike ebe odogwu ike ebe hụ mana pọmpi na chọrọ onye ọma ezi papa ka o si sọ chukwu aka na-eme ọgọ ka alụ ọdịla ya na mma onye ọma eze
Jesus bless Sunday ọkwa Jesus bless Ebi na so abia Jesus bless Ayoba Chukwu Sunday ọkwa Jesus bless Igwa ejika Munama Odia Soliba Ice Odia Ejiko imoyama Ejiko foni lologo Akunesi obi ike walema Moyama o Ejake walema Jesus bless Ike Ejake okwa Jesus bless Ejake ologu Ejake obodi loyama Mamwe walema Akunesi obi ike walema Iso na India best ndi ọma o Ike basi ka kene elenu Ike mbasi na lekene o konelege na mma o Odia Aisha egwa wane ekene Ejika ofodile Akunesi obi ike One of anamu na India best Ekene eze mwa Francis Oscar kene yi na Jesus blessed ekwe na zo afia Munama Ekweze Cletus oyama Ekweze Cletus oyama Chitofo n'onu mekele ezomo Amoro loba Ora metiti ya kisi eje o Iso na India besi ndoma Ndoga dele manenu Ndoga dele mao Nemu enu ebuke Oyeka ogogo ha Chacha walema Ezo Oyeka walem Oyeka dike Oyeka wawo gogo ha Chacha Ezo walem Ezo n'olu mekele Oyeka ogogo Chacha Ezo one of Uwe welumu Anamu India best Yoga dele ma Kaije kanano If I hit you the way Ono's brother or mine If I had no room If I want them Jesus bless Ayoba Chukwu If I want Jesus bless Ebi na so afia Jesus bless Adi mumba kwa Jesus bless Mumba na India Jesus bless Ayoba Chukwu Jesus bless If I odoku Ekele ze mwa Francis Nasika kele amai Brother, Iso na India best, Yoga dele mo. Oyoda make it for your my India best. Anje kele ike tugu, ike tuwa mwa kwe walema. Maona tu ike dalo, mamwe welemu. Ike tuwa moya mai, mana kwe walema. Maona tika oya mai Ezo mogo alem Ezo mogo Akala mogo leme woi Mamwe walumu Iso na India besi yoma Eke so kwa yasi kene ilenu Eke se wale ma Jesus besi Nogu Ikemba nogu mekele Ikemba Akala mogo lalo Ekeleze
isi ekene o mekọtọrọ te aimaloko si ade keleze nwa kesi n'onu mekene keleze nwa esi na enu ada eze n'isi nwanne gị mekọtọrọ te enyi na ya wee kwete
bless you. ụmụ ọgwa Jesus bless you. echi kwa wale kele Oginika Isoba Ikenga na Anamba na Mwewelu Anam India Best Ikemba swakele yi Waswakele ya Moyeka Ocha Christopher onye bọọlụ na ụmụdọda Anam Idiabes onye ọma ije nwe Jesus bless you. ụmụ ọgwa Jesus bless you. ajeke n'oye onye ọma onye gara ịpụta ma Christopher onye bọọlụ ụmụdọda nwanne ma Jesus bless you. Jesus bless you. Ike Modoku, youngest billionaire Dalo. Malaysia. Ijenwe. Jesus bless you. Egawani, Ekesowa Jesus bless you. Ejeke no imoyoma. One was a Wesi Fox. What a bet is you. He came back to the youngest millionaire I am. He came back to one day is a Wesi Fox. What a bet is you. Anamo. Angola to India. Jesus bless you. Jesus bless you.
to 15 ka ahụ n'ime ya. Onye ọbụla ga-abịa n'udo na ọṅụ. Ise ọbago soliba ọ dị ya anyị wee na-ekene eze nwa youngest billionaire one of Nando Orogu ike na India best eze abịa Jesus bless you. ọ ga-adịrị gị na mma. Jesus bless you. Jesus bless you. Jesus bless you. Jesus bless you. Egwe Miami eze egwu one of Anamo Orezi alụmụ Anambra